obili Igbo bido egwu ọha na eze ndị Igbo agbaba egwu ọla abịala ije kwebelu m iyo tiletile iyo tiletile iyo tiletile iyo tiletile iyo chimile iyo aha chimwe tiletile iyo tiletile iyo tiletile iyo tiletile ọ na-egwenu megwu m Chukwu eyi n'ekene gwa m ka o si ara uwo obodo ebulegwu n'olu n'igosi eluwo obodo ebulegwu n'olu ka o si eluwo ụmụ obili Igbo nnọọ akụ nwa afọ nọ mụ na-ebeli nchimie mụ na okwu ọzọ nwanne m anyị nwebunye egwu okwu na anụgoyi ife dị mma ife dị mma ife dị mma anya ka anyị na-ekwu olu nchimie ụmụ obili Igbo abịagokwenu anyị niile chọrọ ife dị mma ọha na eze ndị Igbo chọrọ ife dị mma ọha na eze ndị Igbo dị m mma ife dị mma anya ka anyị na-ekwu olu nchimie ife dị mma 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 chimie ife dị mma lụọ maka ife dị mma okuku ife dị mma ife dị mma ife dị mma okuku ife dị mma lụọ maka ife dị mma otinebili ife dị mma ife dị mma ife dị mma okuku ife dị mma lụọ maka njinwe enchime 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 iyo tiletile iyo tiletile iyo tiletile iyo tiletile iyo chimile iyo tiletile ngwa na-ekwenu megwu m Chukwu eyi ndị bụ ndị Igbo nọ n'ọgụ oyi unu abụgo iwe eji ama ndị Igbo unu anụgo nchimwe anchimie n'ekenu n'olu n'igosi eluwo ife dị mma anya ka anyị na-ekwu olu nchimie okolobịa chọla ife dị mma onye na-asụ ahịa chọla ife dị mma ụmụ agbọghọ na-ekpe ekpere va na-achọ n'ụdị dị mma okolobịa na-ekpe ọ na-ayọ n'ego uhu ka o wee gote ife dị mma ife dị mma ife dị mma unu anụgoyi ịpụta n'oke ekpere ụmụ agbọghọbịa karịa ịmụ ife va na-achọ n'ụdị dị mma dị obodo oyibo unu abụgokwe ma onye chọrọ ụdị obodo oyibo ngwa ya ọjụ ka ọ ghara ịbụkwa ọnụrụ dị obodo oyibo ma ya nọ Naijiria ihe n'ọdụ obodo oyibo ọ dịrọkwa mma ịnụrụ ya iyo chimere ịmakwa ịpụta n'ụlọ nsọ ụmụ ikolobịa karịa ịmụ ife va na-ayọ ọ chọrọ ije obodo oyibo ife dị mma ka anyị na-atụ oyi ife ọma Chineke atọgbu emuwo nke onye chọrọ ije obodo oyibo nwayọbachu ka ọ ghara ịbụkwa iluwe obodo oyibo mba atụọ gị nga ma gbala aka wee nata ife dị mma ka anyị na-ekwu oyi ife dị mma na-esebe anyị na Naịjirịa ma anyị na-enele ya anya anyị chọrọ obodo oyibo ife dị mma ka anyị na-ekwu olu njimere ife dị mma ife dị mma ife dị mma ife dị mma
njinwe njime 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 iyo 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 tile tile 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 eva Chineke atọgbu ewuru onye nwere ndị niile n'ụwa ọ ga-enwetakwa ife dị mma unu anụgo ọha na eze ndị Igbo chọrọ ife dị mma ma ndị gọvanọ va niile chọrọ ife dị mma ma ndị pastọ va niile chọrọ ife dị mma ịmabugodo onye ala chọrọ ife dị mma onye ala ịkala ọ ga-amaliri ego dị mma unu anụgo oyi ebunugo onye nyere ife dị mma ọ sị na ọ chọrọ ife dị njọ ife dị mma ka anyị na-ekwu oyi ọkwa ka enweta ife dị mma ka nwoke ji gwọba ọgwụ ego emegetezie ọgwụ anaghị ya nwa nwunye ya nwa nwoke ahụ anwụla ọnwụ ọmụta nwaanyị ọ dị ịmakwa na ọgwụ na-ana nwa ife dị mma ka anyị na-ekwu oyi ọ sịkwa ka enweta ife dị mma ka gwọgọ ji gbava kwụna emegetezie agbọghọ ebute ọya nwa nye amụlọ ndị nye anụlọ ọma nwụrụ ọnwụ ibele ife dị mma na mmenibe asị na dibịa na-agbata ava ndị mmadụ agbajebenu ịmụ ife va na-achọ n'ife dị mma nnekwute ego ogologo ndụ na-alụ ike iyo iyo chimere ife dị mma na-esi ike wee bịa okike ekele ụwa nye m ife dị mma ọlọgwụ ka enweta ife dị mma ka nwoke ji baa otu ego emegetezie nwa ka abụli mbe kedu anwụle ga-enwe n'ịkpatasịrị ego oyibo ma ịbata be gị nwa ka abụli mbe enwekwusịrị ike maka mụ na chacha ọ bụ onye ga-elizi ego gị ife dị mma ka anyị na-ekwulu njimie na aga na onye kpasi ya ego ike asị na ọ gwọrọ ọgwụ ego maka ngwa igwe okwu na ọ dịlọkwa isi na asị na ọ na-adị isi mmadụ ịgwọta nwa ọgwụ ego Igbo ga-enwesigo ego uhu onye bụla onye nwere ego ji anya ike na ọ dịlọkwa isi ọgaranya kwa ogbenye ibe ji apụ ọgaranya ogbenye agbaba ọsọ uhu okwu na anụgo ịmakwa na asị na ego na-adị ka aja nwe ụgbọalụ gbado n'elu ụbịamajọ kakwa njọ uhu nwa onye ụbịam kwuo okwu obodo ababa mba ire obodo akọba ọnụ uhu obodo esibe ọnụ uhu ma ọgaranya agba ọrụ unu afụgo ọgaranya megodo alụ obodo emechite ọnụ uhu omegodo nsọ obodo amụlịba amụ uhu ọsigodo asị obodo emechite ọnụ ifugo na ọgaranya agba ọrụ ife dị mma o ife dị mma unu anụgo oyi ọ bụ na ibidosie ife anwa ga-abịalịla arụ ma imelie gaba ị ga-enwetakwa ife dị mma inugo mbido ife ya abịakwa gị alụ na ọ dị ka aka ọ dị njọ ị ga-enwetakwa ife dị mma inugo oyi nsị na wọsị m ga-eme nwoke bụ nwoke ịnụta nwaanyị dị njọ agwa ọjọọ gasịa nwekwuwe obi dị njọ ịma nlimukwe nri iwu na ọkụ mmụọ dịbe gị iyo iyo chimihe onye ọbụla chọrọ ife dị mma enyi nwoke na enyi nwaanyị bụkwa ka iwe mụta
mụta ezigbo ibe ị ga-eji bibe dị uho mụta nnekwu ibe ị ga-eji nụta nwunye gị mma o ezigbo agwa bụ mma nwaanyị ọbụla ọgwụ ụdị na-ete ma ọ bụ ka esi acha agwa amagakwa mma uho ọ bụla ibe niile na-afụ osi ezigbo nwaanyị dị mma nwa malụ mma nwekwara agwa dị mma uho a na-aga na-abịa na mbido agbọghọbịa ezochi ya agwụ ya ọmala agwụ ya ndị dị njọ ozochi ya ka e wee nụrụ ya anụ malụkwa na ọbụla etu o si dị n'ọhị ka ọ dị n'ọnụnụ nwanne m gbadokwa anya uho ụmụ agbọghọ niile va niile chọsiri iji ego vachezosie na onye bụbu ogbenye ka ga-akpatakwa ego uho ma ọ gbasie mbọ ike ife dị mma ka anyị na-ekwu olu nchimee ọ bụrụ so uche m ụmụ agbọghọ niile ịfụ nwoke mgbe ọ na-ejiri ego biko kweta ya ịmalọkwa echi ịnụlị ya iyo echimere echimụ aha njinwe ejime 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 ụmụ obili Igbo bido egwu ọha na eze ndị Igbo agbaba egwu obili Igbo dị mma tiletile iyo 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 tiletile tiletile na-ekenu n'olu ego selu oyi obodo ebulu egwu n'olu ego selu o ụmụ obili Igbo abịagokwenu mwesị n'aka ya wụlụ nwa ihe mwesị n'aka ya wụlụ nwa mwesị n'aka ya wụlụ nwa ihe aka tiletile iyo tiletile iyo tiletile iyo tiletile iyo tiletile iyo go tiletile iyo go tiletile iyo go tiletile